mana ọ n'ihi ụdị otu bụ ogbe na mmụọ ka ọ ga-eji wee nọrọ ndụ ndọ mmadụ ụwa menụ ndị anyị na-akpọ na abụọ na-amụọ nwa ọfụ na nna nwe ezinụlọ ada aga afụlọ nwa ama ọtilu mee izu na-atọ ewegede ihe eji ọkụkọ ede mma ihe na be anyị aba ogbolo ji na ọjị ịfụzie ya bụ nwa isi abiko iru gị ebe okpere m na nke m anya ya egbu gị na ị ga-anọkwa ndụ mee ihe na-edogbolo n'ụwa na ihe eji amụta nwa ahụ nke nne na nna edogbolo na nwa ha bịa mee ya ọ bụ ochiwere n'ezi nwanne mmadụ ekene egwu gị ndị eze nwaanyị ajụ nwere ike ịjụ ka anyị na-apịachi ya. Enwere m ajụ nwere ịjụ bụ like based on ihe ụwa a na mmadụ enweghị ike ịnwe ihe ụwa onwe onye ọzọ affect na-abụla onye nwụrụ dị ihe ụwa. Ekene m gị eze nwaanyị nke m aka na m ajụjụ ịjụrụ nọ n'isi ya ọ na-eme maka asị na ọkụ na-agba agbata obi na-enegela agbata obi anya ka m were ya for instance na mmadụ bụrụ ihe dị ka trọk mmiri mmụọ ka a kpọrọ fuel dị n'ime ya enwere ogo ebe o rutere wee daa adị ndị mmadụ nọcha moto ndị mmadụ n'ebe ahụ o wee bụ ụlọ ọkụ bịara ụwọrọ ya bụ fuel na-agụse ka mmiri ọkwa ịfụ na ọ bụ ozi onye ahụ bụ onye bụ the fuel bụ sọsọ moto ya ya agba ọkụ na-ekwesịrị ọtụtụ ngwongwo ndị mmadụ ọ gbasara ọrụ ha ya agba ọkụ ka m were ya na onye sịrụ onye wetara aka n'ụwa bụ ihe ụwa na ya mụọ nwa na-abụ na ya dị ime nke ịtọ na ya ga-ebu na ya ga-eji afọ ime ahụ wee chi ya azụ ọkwa ịfụ na nwa a na-achọrọ ịbịa ụwa enweghị oge o ji wee si aka n'imi wee marụ na nne ga-ebu ya n'afọ ọ ga-anwụkwa mana ihe o chuziri nwe ike ọ bụrụ na ndụ ya na-abịa n'ụwa bụkwa fọmot ka ya ga-anụ ụwa ga-eweli ya tinye n'afọ onye aka n'ọnwụ dịgolu ọ ga-abụrụ onye ofe ọmụs ahụ ugboro afọ ime ahụ nwere mmụọ ifugo na okogoro onye nke na-abịa ụwa ọ dị ka mistakenly ịbanyere moto nwere obere nsogbu onye agbasị ka ya ma na-ejie ya ya mere ebe dị ụtọ ala lụọ ya ma dị ekwugo ya ụgwọ ịpụtazie n'ụzọ gị na ya atọ odogo gị anya ihe mmadụ nwụrụ n'ezinụlọ nwere ike ịmụ ụmụaka ya fet deso na-enwe ka eji welu anya na-anọ na dibịa na eze nwaanyị ndị uke ewee fụ ya bụ ihe fụ na ọ dịghọ mma ewee gatụgharịa anya tọọ ya ya bụ ihe ụwa wee nyezie ihe nke ga-adịlụ okeke na oke afọ na okonkwo na okorie mma udo dịkwala unu n'afọ Chukwu na aja ngwa kenekwe gị eze nwaanyị biko beza n'ihe ụwa mmadụ nwere ike iwuru mmadụ ihe ụwa iwuchitere mmadụ ihe ụwa ekene m gị n'eziokwu e nwere ihe dị ka na mmadụ na-anwụchitere mmadụ ihe ụwa mana nke bụ eziokwu bụ na mmadụ a na-anwụchitere mmadụ ihe ụwa mana ọ bụrụ na etinye ya n'ụzọ mmadụ nwụchitere mmadụ ihe ụwa bụ na oge a mụrụ mụ ga-asị gị ị na-ewe na nne m na nna m na nwaanyị bi n'ụlọ ọrụ n'isi m nwụchitere m ihe ụwa bụ nke a na-akpọ Kaanụ bụ onye si n'Ọhafịa Gambia ebe a dịka akụkọ ji wee kọọrọ m oge a fụrụ ihe mere ime n'ụwa ebere m ofu mkpuchiri aka ekwughị ya jee nje mana o mechizi wee luchie mbọ wee pụta mana ebepụrụ aka completely oge m dị obere dịka esi wee gwa m ha na asị m na m nọ between the age of 9 months oge ebepụrụ mkpịsị aka ọfọma mana okike kpazi ka o ji wee mee ya omeche wee luchie ewee fụ na ihe m bịara ime ga-apụta n'oge anya ga-akarị ha wee bịa tọọ ihe ụwa ahụ ka m yara ime ihe agwa n'oge ke projekti ya ma m bịara ime n'ụwa to my later age ọkwa ịfụ na ha wee kwekọrịta dị ka enwuchitere m ihe ụwa maka ha bịa projekti zie ihe m nwere to the future instead of oge m chọrọ ka ọ dị mana pasị ọbụlọzi na ha na-aṅụ ya bụ iyi kama na ha jizi gịnị nka bụ ihe eji manụ dibịa na dibịa ahụ efekwanụrụ bụkwanụ sayensị nke onwe ya ọkwanụ spiritual sayensị ewee wepụzie ụfọdụ n'afọ m tinye ọzọ inene ya anya n'ofu mpaghara
dị ka anwụchitere m ihe ụwa. Enetekwa ya n'anya na ọtụtụ efe ọzọ ifukwa na anwụchitegoro m ihe ụwa, maka na onye nwere ikike ịtọgharị ha ma ị kwetere na iyi eme nye gị ọzọ dịkwa ka ọnọdụ igbuchite ihe ụwa. Mana n'obere akọ na uche m, ọ bụghị ya bụ igbuchite ihe ụwa. Ihe o mere bụ na ọ lụgarịrị ihe ụwa gị. Ekele m gị. Biko, ka ọgụgụ ọ na-alụ ihe ụwa ebido iwe mmadụ nsọ. Ekelekwa m unu, kene onye jụrụ ajụjụ na ọra Igbo na-ege anyị ntị n'onu. Enwela oge ihe ụwa anaghị ebido ọrụ. Ọ bụ ihe anwa iwuru mụsị gị n'ụwa ibere ogige akwa bụ ihe na-adịtaminu oge ọya ebido wee rụba ọrụ. Ege ha nwere ike ibido na 2 months, enwere ka ọ bụ 20 years, enwere ka ọ bụ 35 years obido. Kedu ihe bụ ihe anwa ndị ọcha in other world kpọrọ ihe anwa anyị na-akpọ ihe ụwa the law of retribution, ya bụ kama your karmic bond. Ihe onye meteburu n'ụwa nke ọzọ kwụbeghị ụgwọ ya, na ọ bịaba na ọ ya agakwa ụgwọ ahụ ka o wee doo anya ịtụtụ na ọ bụrụ na ndị ahụ ha n'ọfịa wee na-enye gị ya, kama na ihe a bụ ụgwọ iji ana a ga-akwụ ya ahụ na amụsara m ụzọ 10 gị jiziere aka gị wolu ụzọ ị ga-eji wee kwụọ ụgwọ abụghị iji iweziela aka gị wee rọrụ atọfụ ụzọ 10 edebere gị. Ihe ahụ ị na-ewolu n'ime ihe ahụ niile awụsara gị bụ ụzọ ikweta gị ga-eji wee kwụọ ya bụ ụgwọ. So e nwere ike ọ bụrụ na ihe onye wepụtara werekwa ya na ọ ga-anwụchu na o gburu mmadụ n'ụwa nke ọzọ kpenye ya ihe n'ọnụ dị afọ na abụbụ ya na eze ya ga-adị nganga na isi a na-ezukwa ya oke, na ọ ga-anọ n'ugbo ya bụ ihe ahụ o metegburu ọkwụ ụgwọ ya n'ụwa nke ọzọ mebie arọ 5, 6 wee nọ n'ụdị ihe na-ahụ tutu o wee nwụọ. Mana ọ bụrụ na dibịa fụzie na ọ kwanụ ihe a ka imetere, mana okike enyego ọtụtụ ụzọ dị aja a na-achụ ewesi na onye a mekwere ihe a n'eziokwu, kama ọ ga-abụ na isi ya ga-abanyere ya rie ihe dị ya n'aka. Onye ahụ oge nwere ike ịchụ mmadụ aja asị na ọ bụ aja mgbali isi, kama ị ga-anwụ anụmanụ nwụzie n'afa gị, mana ọ ga-anarịrị gị ihe ga-ekwo gị ajị ga-esikwo na ekwugo ya bụ ụgwọ. Amamnye ghọtara ihe amụchi wee debe ya. Ekele ebe unu. Kee sayensị ihe ụwa na-adịghị gasị ma o bido iwe mmadụ nsọ. Ofu bụ na dịka anyị si were ụkpụrụ n'ọnụ na ka anyị si were gwago ndị na-ege anyị ntị n'onu, ofu sayensị bụ na nwata bụ ike mebe ka onye isi mgbaka, mana obidobeghị omụba dịka ọgwụ ike na ọ bụ mmanya nke ị ga-asị na ọkwana mmanya anụma na-enye ya nsogbu. Onye n'ọzọ ga-ama na nke a abụghịzikwe ihe kwesịrị ekwesị ajụbazi ezi. Enwere ike ịfụzi onye gwara gị eziokwu mana na ọ bụ ihe ụwa na-enye onye a nsogbu, ịmazielu oge a ga-eji were mee gịnị nyebere ya aka. Otu a ka ọ dị, enwere ndị ihe ụwa ha ji bụ na ihe ga-emegide ha n'ụwa na ha ma afọ ndị tinye n'ọnụ ha ma na-agba mbọ. Ọnụ ketezi ojubazi ajụjụ ka ezi ihe chi m na enwere ụka mmadụ ji agba mbọ n'ụwa ka o nweta ego na ka ụwa dịarị ya mfe n'ụzọ eziokwu na ndụ ma anaghị agba. Mana mpụtazi ọ bụrụ ndị m fụrụ n'ọha na-eme mpụ na aghụghọ bụ ndị kasị m egbu ego. Mma bụ onye debere onwe m n'ụzọ izuzu mmadụ kwesịrị iji were nọ ifu na enweghị ihe ọ na-eme na ọ na-eweta ihe isi ike. Ihe ụwa ụfọdụ na-emechụrụ mmadụ ọmụmụ, ịma atụ nke ị na-amụ amụ, ịma gaa ụlọ ọgwụ asị gị na afọ gị niile ezuru oke na enwerekwa ịnyanya afọrọ n'ime arụ gị, mana ya atụ ya ụtụ na ịmụ ahụ. Ụfọdụ bụ ihe ụwa, ọ bụrụ na achọpụta ya wee tọgaa ya ifu na onye ahụ atọgara n'oge tutu ọkụrọsọ ihe ndị ọcha na-akpọ menopause, tutu ọ kwụsị ịfụ nsọ nwaanyị ya, maka na ọzọ ahụ ị na-afụ dị ka osisi na-amị flawa. Onye gụcha flawa bifo mkpụrụ enwe ike rubebe na ya. Otu a ka ọ dị na mmadụ. Ọ bụrụ na achọpụtara ya n'oge onye agwa ka na-afụ nsọ ya tọgaa ya ifu na ọ fụcha nsọ ya na ọ ga-amụ ogwe nwa n'ụwa. Mana ọ bụrụ na achọpụtaghị ya, onye ahụ nwere ike na-awagara n'ọhịa ụwa, ọ nọcha ndụ ya nwụọ ọmadị ime nke ọ na-amụ amụ.
ọzọ Chiza ama m n'oge abụọ a ga na-apịachizi ọtụtụ ndị na-ege anyị ntị ga na-ayọ ka dịse ya ọzọ na-akọwa ka o rere ka awa 3 ma 4 ma 6 ka ha si n'ime wee mụta ihe mana ọzọ biko enwe ajụjụ ikpeazụ nwa nwere ike ịjụ bụ dịka na mmadụ fụtara si na ya chọrọ inwe ego mgbe e dị n'ikorobịa ka ọ ya bụrụ ka ọ ghara ibu ego iberibe were ezuzugbe na ọ karịa mma ọ bụrụ at least mgbe e badataba n'isi ike ka e nwere ike nwere ego a wee zụọ ụmụaka ka ọ ga-esi wee dowe ka ọ ga-abụ nwee efekt ọ na-enwere ebe onye ahụ ọzọ ị ga-ejizi nke a wee eze ndị na-ekiri anyị ndụmọdụ ka a chịkọtazie ya nsogbu adịrọ ekene m gị ogbu igbo efe nwanna m anyị na ajụjụ ikpeazụ ejụrụ ebe a kwara ka anyị ga-eji wee pịakọta segmentị nke a na ya ịsa ya bụ ajụjụ ọ bụ onye ahụ bụ onye maalụ ka eji atọga ihe ụwa dịka maka na ajụjụ eji okịta yiri ihe nne m na nna m mere n'isi m nne m ka nọ ndụ kịta bụ ofu onye so wee mee ya bụ ihe gị na ogbukwa adaghị nwaanyị a na-edugokwenye ya n'ọnụ ya ọ na-efuru na ha ga-afụ na mbido ọrụ m n'oge na mụ bụ ụfọdụ ike anyanwụ na agbara nyelu mụ ga-eji wee bazụ ahịa na mụ bido ya n'oge na ọ ma adịchalụ m mfe na ọ ga-akakwanụ mma na oge ọ ga-esi wee dịrị m mfe bụ oge m ga-elugo ihe eji mmadụ eme which is my later age ifu na abịa n'ụtọga ya bụ ihe projectizie ya from that early happening towards the future oge m ga-akwụrụ dịka mmadụ mana ka eke m si wee gafechie oge ahụ niile agafere m ya n'afụfụ na ọtụtụ ihe mmụta mmadụ ga-emenwu ya isi na ihe anụma ga-adị na onye a n'inodo oge emebeghị olubeghị mmadụ oluzie n'oke na ọ gataba afọ ka ewepụ ya n'ebe a ọ dị na nwata woge ya n'oge ọ ya dị okenye maka na ebe ahụ ọ ga-aka wee mala ọ ga-abụrụ ọpụtabazie dịka ya na-echi ya n'ụwa ya ji wee kpaa ya ọ gaghị emebi ya emebi ọ ndị maka eji atọ ihe ụwa bụ ndị ga-enye mmiri aka wee chụọ aja ahụ ya dụkwa uru na mma n'oge ebe a ka anyị na-asị ka anyị weta nke taa n'isi njedebe n'oge anyị ga-abịakwa ọzọ na anyị gakwa na-akụziri Igbo ọtụtụ ihe anyị emepụ mmanụ na ana na aja ana bụ mmụọ na mmiri bụkwa mmụọ na ikuku bụkwa mmụọ na ndị elu bụ anyanwụ na agbara nke na-achị isi bụkwa mmụọ ana ọtụtụ ebe anụma dị iche iche na mmadụ si na ha abịa ụwa enwere ndị nọ n'ụwa bụ nwa ikuku enwe ndị bụ nwa elu ịnọ na-anụ nwa igwe enwe ndị si na mmiri andị ise dị na aja ala dị na mmiri dịkwa n'ikuku ma dịkwa n'elu mana oge ọzọ anyị ga-abịa anyị gakwa na-edo ikwu na ibe anya dịka anyị si wee mali ya ya dịkwala uru na mma aka mbụkwa ọzọ Chimereze Chianyeweze na ụgbọ ọka ude dịla unu bụ ụmụ Igbo ebe ọ bụrụ na